Ije ụwa abịa nka m gbaziere gị. Ọ bụghị ka onye ha na-ebe, mana ọ ife onye megbu. O nwere ife onyonyo nke ime n'oge gara aga i kwuru maka ụmụntakịrị anyị ndị na-amụ katikizm nke ọdịnala. Ị sị na fa epeka ịmụ ife gbasara ọdịnala maka na ị kwenyere na ekpemekpe nke ọdịnala. Efutakwasị na m na-akwa ekwu na ya bụ ife adịrọ mma, kama na ọka ịgwa ndị ụka